Ọgbaka akpa ịgbaka dustbin ebe na-eburu ngwa ha, ịpaka dustbin, iwere dustbin na-eburu, ịdịrọba dustbin, iburu akpa ngwa ya mmadụ na rie. Onye ori. Ife a na-eme live na Sokoto Road. Go back, go back, go back. Ife a na-eme live and direct na Sokoto Road. Nwaanyị Bini, ọ paka dustbin na akpa. O rute debe arụ na ọ na-ego ngwa ya. O were nwayọọ wee buru dustbin debe, buru akpa ngwa ya mmadụ na rie. Ọ paka akpa dustbin. Ọ paka akpa dustbin. Ọ paka dustbin. Iji dustbin echenji akpa ngwa ya mmadụ ọkụ ya. Criminal. Please subscribe my YouTube channel. Shebi you dey happy, abi you dey watch and enjoy? Subscribe my YouTube channel. I dey beg you, please subscribe my YouTube channel.